Ndị Igbo ekele m unu. Biko achọrọ m iji ohere a wee kpọọ ndị Igbo niile oku. Ihe abụghị oge ịba mba, o nweghị oge iblame onye ọbụla. Unu mara ọwụ na ị na-esonye m ihe m na-eme, o nweghị onye ọbụla bụ onye ndu n'ala Igbo maọbụ onye ọbụla na-eme ihe gbasara nwere onwe n'ụzọ ọbụla ndị against. Ihe m dị against wụ ihe the result of what they are doing, because onye Igbo ọbụla nwanne m. And one of the things I make mgbe mụwa witness hụ n'anya m doo m anya m investigate hụ that na ihe ha na-eme na ọ kwafuru ọbara onye Igbo, ọ na-atọ m off, ọ na-ewe m iwe. Ihe a bụ ihe m dị against. Ụfọdụ n'ime unu kwa na-akpọ m na mbụ onye one Nigeria or whatever. That is not the truth. I am supporting my brother. N'ihi na mmadụ ọjọrọ njọ mmadụ abụrụ adịka ọnụ akọrọ ya. Mmadụ onye iro gị kọọ gị ọnụ gị dịka ọnụ akọrọ gị, ihere mere gị, iwu ikpe mara gị. That's why I came to support Peter, because last na ndị Igbo ga-akwada Peter. And ekele Chineke today, we have proven them wrong. Ọ bụ ndị Igbo kwadara Peter. Ọ Nigeria ahụ, which I want to have been saying it. Nigeria ahụ kwuru na that doesn't belong to ndị Igbo. We don't belong here. Ụkwande kwadara ya, o dogo anya. Ma nke nji bata ugbo a bụ ihe na-eme na Lagos. That is why I am here. Listening to some of this particular voice note, then I will speak why I want here. Also, I may display address MC Oluoma, whatever he calls himself. I may display his address in America here, I know. So the only that address, Gigagwaram the family. Anything against him, don't talk about Gagomia. See, I na I call Papa na Lagos. You know, Mendibo. That's why I'm going to display the address. So that they be na that particular state, Georgia, they should go and tell him that his father, they tell the children their father is doing very, very well. They can't enter Hindi when Akwandi when they Good morning, Never Frontier Association. Because I need the help now, money na Lagos. I need the help now, money na Lagos. Now, do trade fair, and then you buy the mace, and they defend the buy. Now, one, the Mawan, and the Bull, and whatever I can't get with you know. Because Dr. Patrick, if I am my senator, I need the help. I need the help. No money na trade fair. Now, do trade fair, no money, and then you buy the mace, even the buy. And I wonder what I can go. Because I need the help. Because I need the help na Lagos. No money na trade fair. Now, do trade fair. Now, side that do every bomb blast, yeah. On money, because I need the help. And I may even the buy no money. And I may even the Mundo in the Yoruba. And I want to say, you know, that I can't. But I never say, because I need the help. Never station. Never spent to our frontier because I need the help. Because what if I know, because I need the help. I need the signal and a balance. And a signal and a balance. And that may be because. Good morning, Never Frontier Association. Emechiri ụzọ esi agafe na. So ịnụ ka onye nke na-akpọ fine ụba. Amana Mozart okwu aza Mozart. Unu ga-agba ama. Hello, biko no, good morning no, ụmụnne m ndị anya na-afụ mmụọ group. Biko no, lekwa na ebe anyị nọ. Abụ nwanne ụnụ anyị nọ Lagos side abụla the side trade fair o. Lekwa na ihe na-emenụ n'obodo a o, Chineke na mekwa nna ya ebere. Ndị Igbo n'ebe anụ egbusichakwa na ha ndị Igbo since ụtụtụ taa. Yesterday ka atụchara votu agụcha votu ọ bụrụkwa LP na-ewin. So atụchara votu ndị mmadụ na-anazi ndị obodo a wee buo bọtụrụ ndị ala ya niile wee jide ndị Igbo be anyị niile wee na-emerụsị ahụ. Onye ọbụla afụrụkwa ọmọ Igbo ebido were bọtụrụ na-emerụsị ahụ. Kịta nekwa na ihe na-emenụ ebe ihe anụnwa na-eme bụ Abụlado bus stop side Shino Plaza. Onwe nwanne gị nọ side ahụ gwa ebe ọ nọ ya nọsi ike, ebe ọbụla ọ nọ ya nọsi ike, ya apụtakwa na apụta
mụ ndị nọ ebe a nụ ụjọ ji m bikos ndị tọs ndị chekienu ndị polisi na-awụ hapụta ha ewelu egbe na-enye ndị tọs na-enye ndị ala ya ha wee na-agba egbe ndị nke anyị gịnịkwanụ ka ha ji ya ka o rukwara tata egenu ha ebidokwana taa na-ewe mebisi moto ndị Igbo be anyị niile paakị sichara paakị ejidere moto gbawasịcha glaasị jide onye ọbụla na-anata ụka ndị na-anata ụka tata bụ ndị Igbo agafete ha na saịdị anyị ha akọwa ha ihe merụsịba ha ahụ biko nụ ka unu soro unu m tụsakwa na onwe ndị Igbo be anyị na onye ọbụla si abụla ado Shino Plaza ha ụzọ agakwa n'ebe ụzọ agaghọda ebe ahụ aga mụnwa na-achọ onye ya abịa onye siri ike ya abịa ọbịa ka mụ na ya soro pụwa anyị na-achọwa otu anyị esi wee pụọ abụla ado afọ na anyị na-achọ otu anyị esi wee pụọ abụla ado a kịta nsogbu ụdụ and abụlada bụ sọsọ ofu ụzọ garịa can you imagine polisi iweru egbe na-enye ndị tọs ka e wee gbaba egbe gbagbugbe ndị be anyị ọgwụ sọsọ mma na ihe ha ji bụ sọsọ bọtụrụ na ihe nkụrụ ha bịazie onye nke pụta nke onye jidere na-emebisi shọpụ ndị mmadụ na-ebukọsi ihe na-emebisi moto ndị mmadụ paakị ilu onwe ha biko ka unu nyekwa ka o nwekwa onye ọbụla na-agafete saịdị adonu biko ka unu gwa onye ọbụ ha onye ndị ọbụla ha nọdụgodo kam na be ha na anyị nwa n'ebe a na-achọ otu anyị esi wee pụ na ụzọ dị tait a mechiri ụzọ esi aga maka ofu ụzọ ka esi aga abụladụ emechiri ụzọ esi aga for now. Biko achọrọ m ka onye ọbụla were this particular broadcast gwuru egwu. This is not the time to blame anybody. Unu na-eme comment no. Ndị Igbo anyị ga-ebido a very secret plan na-abụghị on social media otu a ga-esi wee pụọ n'obodo ahụ Nigeria. Ọwụghị bịa na social media na-eti mkpu. Ọwụkwanụ Biafra. Do you know why I say ọwụghị Biafra? Ị na-ekwu okwu Biafra, ndị Niger Delta must be involved. Rivers State, other state must be involved. A na-esi n'ụlọ mara mma pụwa ama ka anyị nweta n'onwe anyị. They will join us later. Ọwụrụzie Biafra then. For now, let us work for the 5 Igbo state. Ka anyị hapụ n'obodo a. Enwere some plan nwetara, enwere some clue nwetara, enwere some information nwetara. So m na-eji ohere na-akpọ ndị niile okwu ka anyị bido na meeting. Ọ bụrụ na respond onye aga viral, my phone number nọ na my page. Ka anyị bido na meeting nzuzo otu anyị si hapụgodo noise anyị na-eme na Biafra this gbasara Nnamdi Kanu. Agwara m unu mgbe e mere arrest a ga-erelease ya after election na probably, but ọ nwere enweta shi mee mgbe swechara in mgbe Buhari apụọla ka a ga-erelease Nnamdi Kanu. But ọ nwere enwekweta gị shi mee nwere ike release before Buhari apụ, but the plan emere Buhari rituwe n'ọkwa ewepụ ya a na-enwe reason ebe a ka m ga-ekwudewe for now. Ndewonu.